Anyị atụ tata na-ekwu na ewu taa igu agụ ji alarụ ụla ji ọnwụ ụgwọ. Anyị akọwa inu nwa n'ụzọ naabọ. Nke mbụ anyị esi wee kọwa ya wụ igu. Anyị akọwagoro ife wụ igu, kọwaa agụ, kwuo ife wụ agụ, kwukwa ife wụ ewu, wee kwuo otu ewu afụ si wee jide agụ ụgwọ. Nke mbụ, igu agụ na-eri ewu ya ka chọrọ ka ndị na-ekiri ife ome ghọta. O nwezie igu agụ ya aga ọ tachaa nri, ọ pụta na ọ makpuru wee lalụ ụra wee zuo ike. Ewu wee si ebe o si na-aga wee fụ igu afụ wee taa ya. Nke mbụ nke ọ ya-atakwa ya mgbe afụ maka agụ ya nọrọ ya nke agụ eje ego ije chifo ya elu. Mgbe agụ batara, agụ ya ajụ ka ọ taa igu ya enwe nke ọ jụkata jụọ ya wee sị ya na ewu taa ya. Agụ ya ekwu ya ọ fụchachara igu niile ọ ya ata ọ nọ nke enwe nji.